To mark Ikeji of Aruku Kingdom, we promised you previously that we'll be bringing everything concerning Ikeji Aruku Kingdom step by step to you. Today we are in Obinkita for Ekeodu. I want to remind us that the significance of Ekeodu is for Ezagu and Okwaragu. Ekeodu will not be danced in any village in Aruku except in Ezaru, except in Ezagu and Okwaragu. These are the people that are responsible for Ekeodu. In fact, the peak of this event is in Obinkita, Aruku. I want you to sit tight and watch the rich and worthy cultural celebration of Aruku Festival. Keep on watching Adamazi TV as we'll be bringing it to you as well arranged. I am Totin Meragini Charles reporting from Obinkita Aruku for Ekeodu, Ezagu and Okwaragu. Mazindewo. I see from Adamazi TV. I call Adamazi TV, but it connects all Africans.
back to their roots. Exactly. And today, I say I biaruta Aruku makasna anemi Ikeji Aruku kingdom. And we heard that today is Ekeodu in the calendar of Ikeji Aruku kingdom, being hosted by Agwu na Ọkwara Agwu. Maazị biko ndị anyị nwere ike ikwuturu anyị. Maazị Engineer Christopher Dike Center. Ihe nwere ikwuru ndị Adamazi TV bụ na ihe awo omenala anyị ka anyị apụtara ime. Ya pụtara ime omenala ọta ka ọ na weze agwụ. Mebe omenala ji ọfụrụ anyị buru ji ọfụrụ baa avia ogo arụ erela ji. Omenala ahụ ndị nna nna anyị oji were. Anyị ndejekwute omenala ahụ nna anyị omee n'ivu anyị jekwute mụta ya ọha na-emeta. Ka mmiri abụla anya nụ nkwa a na-akụ ebe a n'oge oge kwesịrị na-akụ ya. Okwu bụ anyị were poseshọn buru ji baa avia ogo arụ eriela ji. Bete anyị gara ka eme ha kwesịrị ime n'ogo. Asị na-enwetara order from above. Amaghị m above eluigwe ka above ọkụ mmụọ ka above America ka enwetara order. Na nwa eze agwọ ọbụla tọrọ ọkpa ji agbagbuo ya. Na nwa arụ ọbụla tọrọ ọkpa n'ogo bịara ime Ekpo na-agbagbuo ya. M rịọ ụmụ ya usiwo biko onye hapụ. Na ọ dịghị onye nwa arụ ma nwa obi ma atọ m ụtọ. Na okwu a na ọ dịghị nwa arụ ma eri isi ya kama na anyị ndị mere isi okwu a nsi onye hapụ onye ọbụla laa n'ụlọ. Ebe a na-ete ekwugbu ahụ n'ogo otu apịa ogo nna anyị ebe a ogo nke anyị ndị nke abụghị oge arụ nke ọnwụ oge arụ nke a ogo nke anyị ndị mbụ nwa eze agwụ ebe ahụ ogo m onye ma jụrụ n'oge anyị na-etere nna anyị Ekpo anyị tegbara nna anyị Ekpo anyị omenala anyị kwesịrị ime anyị ala ụlọ anyị emela ihe kwesịrị ime anyị emela Ekeodu anyị echi wee ọrịa egbugbu anyị ọrịa egbu arụ enyemabịa ọbụla ma emepe mpe echi ọfọ ma eru ala echi anyị agọ ọfọ gọpụrụ ndị ichie ya ọfọ gọrọ nna anyị ọfọ rịọwa arịrịọ na ihe chọrọ na arụ udo anyị chọrọ ihe ọma anyị chọrọ arụ gawa n'ihu na ọha anyị chọrọ ọ bụ echi agọgba ọfọ echi ndị na-emebi ala arụ ndị si arụ amadị mma ihe ofuru o were ndewo maazị ihe na-akọwara anyị bụ n'agbanyeghị isiokwu a dị na emeela Ekeodu taa. Of course emeela Ekeodu Ekpo etela n'oge anyị ebe ahụ oge otu apịa oge etela n'ogo nna m so anyị emela aga anyị na-emekwa ya mbụ mbụ anyị etela Ekpo na emeela Ekeodu. Maazị ndị akwa ihe nwere ike ikwutere Adamazi TV n'ihe anyị na-eme. Adamazi TV na-ekele gị ebe ọ dị ukwuu n'ihi na ma ọ bụghị ama m ha gara ime ọgụ mere ka ụwa niile mara na arụ eriela Ikeji n'afọ a ọgụ mere ụwa niile ji mara ihe na-ada n'arụ ụwa niile ji mara na ihe na-agba n'arụ na metụ afụtụbeghị ya mbụ na ọ dịghị mma. The whole world has criticized the intimidation in arụ onye ọbụla emela criticize Igbo niile emela criticize Nigeria niile mere criticize the whole world mere criticize na ọwa abnormality na anaghị eme ndị ichekwanụ jikwanụ ajụ na nke a eme na emegbe ihe ọbụla anya na amavụ isi ya. Ndewo maazị ndewo obi n'etiti mma mmanụ ndị ya mara dị mma mmanụ ụmụ anyị ori ihe I see from Adamazi TV. I nwetara information na ọgụgụ Ikeji arụ na taa bụ Ekeodu ụmụnna agwụ na ọkwara agwụ kindred in Aruchukwu kingdom.
onwe ị nwere ike ịkọwatụrụ anyị gbasara Ekeodu a? Na-aga ọza dị anọọla m ivu avọ 6 na 3 na arụ a. Ụbọchị taa bụ ụbọchị ekpebiri m awụ Ekeodu ụmụnna eze agwụ na ọkwara agwụ. Anaghị Ekeodu nke a na-emeje ji abata n'ogo kama ọ na-abịara dị m mwute ibe ọ dị ukwuu ibe ndị obi nkịta a maara dịka ndị na-eme Ekeodu a bịara bido nkwawo bido gba ihe niile pụta kpuo Ekpo pụta ewere ndị polisi na ndị amị jukọta n'ogo niile si wee abịakwa n'ebe ọhụ. Ọ dị ihe mwute ebe ọ dị ukwuu na ewerele ihe ọdọ ewerele ekwuchi ọdọ kwuchiwe ọdọ ihe ndị a ga-emebeghị n'ivu mbụ nzọwa bidoro. Ekeodu bụ ndị obi nkịta nwere ọ dịghị oge ọdọ na-abịa tere wee n'ogowo ọ kwesịrị ga adịghị ha ọ dị ndị amị ma ndị polisi etebeghị ogo ndị amị na ndị polisi abịa nọchie si onye bịa na agbagbuo ya ma ọ nụrụ ya na ntị m na onye bịa gbagbuo ya na onye instrọkshọn enyere wo anyị ndị amị ekwenụ ka agbagbuo mmadụ maka arụ a na-emepụja ọbara ọkwa ihe mere ji si oke ndị obi nkịta na-ete inyi tere gbaa n'ogo inyi aga hụcha isi ya pụta ka anyị hapụ dịkwa kama ọ bụrụ ma n'obi m kwa masị ebe ọwa sị na ndị obi nkịta etekwa na Ekeodu biko ọ dịkwa Ekeodu ọdọ ama ete ma tutu emezi gbaa ihe emezi ọhịa m na-ekwu iji mee ka udochi ya ọ dịkwa Ekeodu ọdọ ama ete tutu emezi gbaa ihe emezi. Ndewo maazị. Ndakwana ihe nwere ike ikwuturu Adamazi TV maka ihe Ekeodu a taa? Ihe m na-ekwuru Adamazi TV na ihe Ekeodu a wụ na as long as na ụta awụ ụbọchị Ekeodu etele ego ekpolo ogo ebe awụ ogo obi nkịta ebe ọrịwa ogo arụ as far as na etele ekpo n'ebe a maga mezupụrụ omenala a na-eme etele Ekeodu ndị ọdọ na-ete Ekeodu ọdọ na-agba ụmụ ọtụsị arụ mgbe okpuru. Maazị ihe na-akọwa bụ na agbanyeghị nsogbu a niile nwere na Ekeodu a na-emeela ya taa. Emeela ya. Ndewo maazị. Emeela Ekeodu arụ na-eme ya ugbo abụọ. Ava m ka ụkwa hụ ava m ọhụ mbụ Maazị Gabito Joseph the only MC na-ekwuru arụ okwu na arụ a. Ndewo maazị. Ndewo. Come on, I have that now. No, yes, I had the mama, my health almost every waka. I don't got it. Oh, my hand with the kind of the one. But my hand is good at now. I have private men again. My hand is protect. I have what they can do, and I can wait. I have got a good night. I'm a grand who kind. Woman, I had the one. I don't know that much. The tradition of the people is the work of gospel. People are away. It's our life. All hate man there. Obodo black we hate marawo. Hate marawo Ekpo. Hate marawo is agwo Ekpo. Ana se Ekpo marawo. Say. I don't know. Go say agwo na agwa ya na magwa ya. Chai. Asif na ibo. Awo. Chai. Ebe ye. Ana sa. Ebe agwo. Ebe agwo papo. Ofo. I saw my babu in the common board or my board. My job at the war. So, Maro, I don't got it. Monday, did you say, I'm out. I think Maro now with our record, but I'm going to record. I am Mexican. I seen this area back for answer. Came back only back for an apple. Keep back at the home. Kago to do. Kago Kago him. I get my fellow people going to it's not if you know that. Car watch you. That answers. I say,
ọjà gàásì owó sí bọ́ọ̀bùlà wọ́n náà bọ́ọ̀bùlà tó wọ́n máa bọ̀ ọjà gàárà yóò sí gàásì owó sí ẹ̀hà wọ́n náà máa dé kí mo wọ́n fà kàdé. Oh, no, I go over. What I like, we come back. ihe na wo omenala Aruchukwu onye ọbụla si na ala Aruchukwu ga-adị ala Chukwu ma egene mepe ọnụ ma egene lụọ ya ọfọ otu nsi gọọ mbụ nsi na ụmụ Aruchukwu voturu ala Esioti into power na ihe na-ekwu na ala Esioti chọrọ i destroy ala Aruchukwu ma egene bile ma egene destroy ala Esioti ya bịa chụọ na Port Harcourt ọmụ Moscow and Sonsoil and Gas Limited odu ndị mba ma amị ma polisi si obi awụjuo n'obi nkịta a sị nke onye ma ya ma egene ya mara nke anyị amaghị eme gịnị ga-amara anyị ka ọwụ ndị iro nna asị n'ibiko na ala ndị nna asị nke a wụnụ n'ose mama nọ n'ebe a nwoke na-eri mmanụ nwaanyị na-eri mmanụ nwoke na-eri nnu nwaanyị na-eri nnu onye ọbụla na-eri nnu ọ mmanụ ọ ose si na ọ chọrọ ibili megide ala Aruchukwu biri eme egene megide onye ahụ obi n'etiti mma mmanụ onye mekwa nwanne ihe ọjọọ hịa na ihe na-ekwu onye ọbụla mekwa na ọ bata ihe aka ya adịghị ọcha sikwa kwado onwe gwugwu ma egene anyị anaghị enye mmadụ nsị na aja hịa ihe ọbụla a na-aṅụ mmanya na ofu nkọ enye gị mmanya gị ṅụcha tiri nwanne gị ihe ọzọ ihe anyị tiri ga-eme gịnị na ihe na-ekwu onye ọbụla chọrọ ibi egbu hịa ihe a chọrọ ka ndụ ụmụ arụ mee gịnị dịriwo anyere mi ọ nganga arụ ka a na-eme gịnị ka a na-akpa ala Esioti is not our enemy God awụghị our enemy ebere awụghị our enemy but I see ibe ọbụla arụ dị mma ka anyị obi nkịta mere gịnị obi na nso ịmara ihe dị mma mee gịnị mee ya if not ụfọdụ niile a na-agọ n'ala arụ ma nke ukwu ma nke nta ọ ga-eme gịnị ọ ga-azọ nte mee gịnị mee gị ahụ ala arụ siri ike ya dịrị onye ọbụla na mma
I know you have enjoyed the event that we have been showing you from Obinkita, Aruku, Ezagwu na Okwaragwu, Ekeodu. This is called Ekpo Ekeodu, where they celebrate the part of the Ikeji here in Ezagwu and Okwaragwu. We know you really enjoy what we have shown to you today. Is the richness of Aruku Kingdom and their culture. I am Totin Meregini Charles, reporting from Obinkita for Adamazi TV.